Ara na-agba gị. Bịa ka ife mmedere. Ka ife mmedere. Chisom chere ọmụ ka isi na-agwa okwu. Daalụ eze nwa. Ka m fụnụ ego ọzọ. Gbafu ebe a si m n'iru pụọ ọsọ. Gagharịwa m n'ihu mba ụwa. Ifere mba ụwa. Ọkụdị ka a na-akpọ ụdị. Gwa m ihe na-eme gị nwa. Ka e na-eme gị. Nyere m ịsaa n'anya. Nyere m ịsatọ na nku anya. Ị na-esi Igbo. Ị na-ese mkpụrụ mmiri. Ị na-esi Igbo ka ị na-akpọ ya akpọ. Isinọ ise anị. Isegoro. Jụrụ ajụrụ. Ana m ewe iwe ọkụ. Jụrụ ajụrụ. Kapụsụ n'ole Pọpụsụ. Kwuo nke maka ego ọpụsụ. Lekwa ha. Mamito. Ladies taking me photo. Nne ọsị mamito. Ṅụrụ mmiri tọgbọ iko. Ha ma aka ka ṅụrụ mmiri tọgbọ iko. Wii nwụrụ ọkara aka. Nye m ego m iji. O nwere ego gị nji nụkwa m. O nwere ego gị nji. Ọsịna o ji ego m. Pụọrọ m. Rien sumageri na nzira. Sọ gị ka a na-eji ụgwọ ọkụ ya. Ịgbapụzina m afọ ebe a biko. Taa tụfịa upe. Ụtụ ọcha, ụtụ mmanụ baza. Obodo isi gị, vọọ isi gị na ịvọbe isi gị n'ụtụ a. Nwayọ. Ya gazie. Zakwa ebe a.